Ifo chakpii wọọ! O ruru ofu ugboro n'ala Idu na Ọba, e nwere ndị ọrụ ugbo abụọ wụ enyi. Ndị ọrụ ugbo a aha ha bụ Maazị Eze na Maazị Kalụ. Ha abụọ bụ ezigbo enyi nke ndị obodo na-amazighị mgbe ha ji bido ọyị a, maka na enyi ha siri ike nke ukwuu. Ha na-erikọta nri ọnụ, ha na-arụkọta ọrụ ọnụ. Ihe ọbụla ha nwetara, ha na-eke ya. Onwe onye nke ya na-aka nke ibe ya ma ọ pee mpe karịa nke ibe ya. O ruru ofu ụbọchị, dịka ha na-eri nri, Maazị Eze gwara Maazị Kalụ na ọyị mụ na gị a etegokwa n'aka, na onwekwana ihe ga-agbasanwu anyị ọzọ. Ihe a wee wute ekwensu nke a na-akpọ akpụrụ ala. Ekwensu wee sị, ee, maka na m gbachiri unu nkịtị, aga m achọ ihe m ga-eme ka unu nwee ike gbasaa. O ruru na mgbede anyasị, mgbe Maazị Kalụ nọ na-ezuru ike, ekwensu bịakwutere ya sị ya, Maazị Kalụ, ị makwa na ị maghị ihe? Ị ma na ọ bụ gị na-aka arụ ọrụ ma gị na Maazị Eze rụchaa? Ị ma na ọ bụ gị ka Chineke gọziri ka ihe ị nwetara n'ubi na-aka nke ibe ya? Mana ọ na-abụ ịrụchaa ya, gị were ya kee ya ụha mụ ụha kenye Maazị Eze. Ị ma na ị wụ onye iberibe? Ị ma ahụ na ọ na-aghọgbu gị aghọgbu? Ọ bụ ya mere o ji kwere ka gị na ya na-eme ọyị, maka na Maazị Eze abụghị ezigbo mmadụ, naghị anọ ebe ya na-enweta uru. Ka ọ kọma nri ndị nke na-amị n'elu, ka gị nwa na onwe gị kọwaa nri ndị nke na-amị n'ala. Emechaa ka unu mara otu unu ga-esi eme ya. Mgbe chi bọrọ, Maazị Kalụ gwara Maazị Eze sị ya na ọ ga-aka mma n'afọ na-abịa abịa ka ya wabụ Maazị Kalụ na-akọ nri ndị nke na-amị n'ala, ka Maazị Eze na-akọ nri ndị nke na-amị n'elu, ka ha maragodi ihe onye ga-akọta. Maazị Eze, onye na-enweghị ihe o bu n'obi, kwere sị ya, ọ dị mma enyi m, otu ọbụla isi kwuo, anyị ga-esi otu ahụ eme ya. Mgbe afọ ahụ bidoro, onye ọbụla bara n'ọrụ nke ya. Maazị Kalụ wee bido ịkọ nri ndị nke na-amị n'ala, dịka ji, ede na ihe ndị ọzọ ndị nke na-amị n'ala. Maazị Eze na-akọ mkpụrụ osisi ndị dịka ọka na ọkwụrụ ndị nke na-amị n'elu. Mgbe afọ gwụrụ, ha abụọ bukọtara ihe ha kọtara ọnụ, mana nke Maazị Kalụ karịrị nke Maazị Eze, maka na nri ndị nke na-amị n'ala ka buo ibu. Maazị Kalụ wee sị Maazị Eze, ịhụgonu ya na ihe m na-akọta karịrị ihe gị nwa n'onwe gị na-akọta n'afọ, mana ọ bụ n'ezie na m kọchaa ya, tachaa ahụhụ a, ma ewere ya mụ na gị ekee ya ọha mụ ọha, na site taa gawa, ị ga-eburuzi ihe kọtara ka mụnwa na onwe m bụrụ nke m kọtara. Ihe nke a wutere Maazị Eze nke ukwuu. Maazị Eze na Maazị Kalụ wee see okwu nke buru ibu. Ndị obodo niile nụkwara maka okwu a ha sịrị. O wutekwere ndị obodo, maka ịdị mma ha na-atọkwanụ ndị obodo ụtọ. Ndị okenye nke nọ n'obodo a wee kpọọ Maazị Kalụ na Maazị Eze, wee dụọ ha ọdụ, wee gwa ha na ọ ga-aka mma na ha dịkwa na mma, maka na ha dị na mma, ha na-ahụkọ onwe ha n'anya, ha na-emekọta ihe ọnụ, ọ ga-akakwanụ bara ha uru karịa na ha sewere okwu. Maazị Kalụ wee sekpuru ala yọwa Maazị Eze, si ya na ya gbagharakwana ya, na ọ bụ ekwensu akpụrụ ala bịara bịa tire ya ọgba aghara n'isi. Maazị Eze nabatakwara ya, wee sị ya, nwanne m, ọ eziokwu na mụ na gị bụ enyi, mana enyi anyị dị ka nwanne. Agbagharago m gị, maka na enwekwana ome enyi ọzọ. Anyị emeela ka ekwensu tie anyị ọgba aghara n'isi, gbagharakwa mụnwa onwe m. Site ụbọchị ahụ gawa, enyi ha abụọ wee dị mma karịa ka ha dị na mbụ. Ihere wee megbuo ekwensu nwa akpụrụ ala. Ifo chakpii wọọ! I want you, my so good child. You won't betray me, you won't hurt my feelings. Never take the devil's advice, destined to ruin your life. He delights in spreading strife. Don't do that, my darling, better you were dead before you were wed to any hood. Better you were drowned before you discovered any uncovered. Better you were dead before you were wed to any hood. Better you were drowned before you found a good child. Don't do that, good child. And you kiss a woman, when you kiss a woman, when you kiss a woman, you shouldn't be kissing that woman. Never take the devil's advice. Don't kiss that good child. Do it right before God prepares you with the wife. She won't betray you. How could you betray me? She won't hurt you or hurt God. Don't kiss that good child. Do it right before God prepares you with the wife. She won't betray you. How could you betray me? She won't hurt you.